mmadụ worldwide, ndewonu. Aha m bụ Nwaada Chioma Chikezi, onye Ụmụahịa dị n'Abia steeti. Abụ m otu onye n'ime anyị na Igbo nwere mmadụ worldwide. Aga m abụ onye nkụzi gị na ihe ọmụmụ asụsụ Igbo. Ọ bụrụ na anyị lee anya, anyị ga-aghọta na n'ime ọgbakọ anyị o nwere ụfọdụ ndị na-amaghị ka esi ede na ka esi asụ asụsụ Igbo, na-anakwanụghị aghọta mgbe eji asụsụ Igbo wee mee mkparịta ụka. Ọnọdụ dị otu a bụ ihe na-ezighị ezi. Ya mere, onye isi anyị, onye meghere ọgbakọ bụ Maazị Daniel Ikokwu, jiri hiwe ohere ọmụmụ a ka anyị niile nwee ike mụta ka esi asụ na ka esi agụ asụsụ Igbo, ka onye ọbụla n'ime anyị nwee ike wee na-enwezi mkparịta ụka n'ime onwe anyị were asụsụ ala nna anyị. N'ihi na ihe jikwa na-eme ihe ndị a niile bụ ka asụsụ Igbo anyị ghara ime gịnị, ịla ala, ka asụsụ ndị ọzọ ghara ikpuchibido asụsụ Igbo anyị. Biko, ihe ọma ị ga-emere m bụ iweta akwụkwọ edide gị, weta mkpịsị edide, bịa dịtịa n'elu okpokoro, nọrọ ọdụ, tụọ ntị gị n'ala, biko mụrụ ihe anyị na-akụzi. Nkwa m na-ekwekwa ịbụ na tupu anyị na-emecha ihe ọmụmụ asụsụ Igbo a, ị ga-amụta ka esi ede, ị ga-amụta ka esi asụ asụsụ Igbo, werekwa ya nwee mkparịta ụka n'etiti ndị Igbo ibe gị. Daalụnụ, ka anyị malite. Ọ bụ na anyị n'anya na ihe ọbụla gbasara asụsụ na-enwe mkpụrụ edemede nke ndị bekee na-akpọ alfabet. Ọ bụ ihe bụ isi sekpụ ntị na ịmụta asụsụ obodo ọbụla, maọbụ asụsụ French, maọbụ nke bekee, maọbụ nke ndị Germany. Asụsụ obodo ọbụla na-enwe alfabet nke anyị na-akpọ mkpụrụ edemede. Eme anyị ga-eji mkpụrụ edemede Igbo were malite, n'ihi na ọ ga-enyere anyị aka n'ịhazi. Ọ bụrụ na anyị mụta ụda mkpụrụ edemede anyị nke ọma, mụta ka esi agụpụta, ọ ga-enyere anyị aka na ihe ọmụmụ a, nyekwara anyị aka na ịsụ asụsụ Igbo nke ọma, nyekwara anyị aka na odide ya. Mkpụrụ edemede Igbo nke ụfọdụ anyị maara dị 36. Ọ ya ka anyị ga-eji malite. Biko, dịka anyị ga-edepụta ya n'ụgbọ ọcha, lee anya nke ọma ka isoro m mee gịnị, dee. Idecha mgbe anyị na-agụkwa ya, ga-eso anyị mee gịnị, na-agụ. Oge nyere anyị aka ịmụta ya nke ọma. Ndewo. Ngwa ka anyị malite. A, B, C, D, E, F, G, B, I, E, J, K, L, M, N, O, P, R, S, T, U, O, V, W. Nke a bụ mkpụrụ edemede Igbo. Ha dị 36. Maka anyị malite na-agụpụta ha n'otu n'otu. A, B, C, D, E, F, G, B, R, B, I, E, J, K, L, M, N, O, P, R, S, T, U, O, V, W, Z. Ka anyị malitekwa n'isi. Na-agụ, biko soro m na-agụ ka inwe ike mụta ya nke ọma. A, B, C, D, E, F, G, B, R, B, I, E, J, K, L, M, N, O, P, R, S, T, U, O, V, W, Z. A ga-agụgharịkwa ya ọzọ. Biko, gee ntị nke ọma.
a b ch d e f g w r v i e d f e f l m n n nwe nye o ọ p r s sh t u ọ v w i z. Nke a bụ ka esi agụpụta mkpụrụ edemede Igbo. Biko, oge ọbụla ị nwere ohere ma esi ụlọ ọrụ lọta nso ebe azụmahịa gị lọta, biko were ihe onyonyo a legharịa ya ugboro ole na ole. Dịka ị na-ele ya, gị na-agụpụta otu m si desi ọnụ mee gịnị gụọ nke m, oge nye gị aka ịmụta ya. Onwe ebe ọbụla gbagwoju oge anya, biko etufukwala oge n'ịkpọtụrụ Nwaada Chioma Chikezie. Anọ m ebe ahụ kpọmkwem chinchin n'ichere gị ka m nụrụ ma gbazie ego olu nyere gị aka n'ebe ọbụla onwe nọ nwere ka ụda ya si wecha gị ọnụ. Biko kpọtụrụ m, aga m akọwara gị nke ọma. Biko chetakwa na anyị bụ Igbo nwere mmadụ worldwide, anyị bụ ofu. Anyị mụrụ ihe gbasara mkpụrụ edemede Igbo. O were m n'anya na nke ahụ anyị mụrụ dabara adaba, n'ihi na anyị gụghara ihe a ugboro ole na ole. Anyị abịa n'izuụka nke taa, ihe anyị ga-eleba anya bụ mkpụrụ okwu Igbo, n'ihi na akọwara m na mkpụrụ edemede Igbo a bụ ihe ga-enyere anyị aka ịma ka esi akpọpụta mkpụrụ okwu Igbo nakwa iji ya mee mkparịta ụka n'etiti onwe anyị. Mgbe anyị ga-amalite n'iji mkpụrụ edemede ndị a n'otu n'otu imepụta mkpụrụ okwu. Anyị malite. Nke mbụ bụ abịa, ala, aga, akpa. Anyị nwere bulite, bere, bepụta, bute. Ọzọ bụ chi, Chukwu, Chineke, Chinenye, cheta. Nke ọzọ bụ dị kwe na ihe m na-edepụtagasị. Anyị nwere di, anyị nwere dere, anyị nwere depụta, anyị nwere ndidi, ọzọ bụrụ anyị nwere egwu, efe, ele, eri, ọzọ bụrụ fi, anyị nwere fepụ, anyị nwere ofufe, anyị nwere gị, anyị nwere gara, anyị nwere gafee, anyị nwere ọgaranya, anyị bịa na ndị nke anyị ka dedere ede. Anyị nwere abịa, ala, aga, akpa, bulite, bere, bepụta,
bute, chi, chukwu, chineke, chinenye, cheta. Enwere te, di, dere, depụta, ndidi. Enwere elu, efe, ele, eri, fi, fepụ, ofufe, gị, gara, gafee, ọgaranya. Example, gbe. Anyị nwere ogbenye, ogbenye, ogbe, anyị nwere ogbugbu, ọghaghị, ọgaghị, gwe, ogwu, egwu, gwe, agwa, ọgwụ, gwe, hi, yiri, hichapụ, ohere, ohu, iri, ire, oriri, iri, ọrịa, imi, ya ka anyị gụpụtagodo ndị nke anyị tere ede. Gbe, ogbenye, ogbe, ogbugbu, ghe, ọghaghị, ọgaghị, bi, ogwu, egwu, agwa, ọgwụ, hi, hiri, hichapụ, ohere, ohu, iri, ire, oriri, iri, iri, ọrịa, imi, edemede, ji, jide, jiri, njirimara, kelee, kere, okike, letuo, ule, letuo, ule,
lụrụ, mme, mepụta, mmọnwụ, mmanụ, nne, nnu, nnụnụ, nnukwu, ji, jide, jiri, njirimara, ki, kelee, kere, okike, letuo, ule, lụrụ, mepụta, mmọnwụ, mmanụ, nne, nnu, nnụnụ, nnukwu, nne, ọṅụ, aṅara, ọṅụ, aṅara, aṅụ, nwe, ọnwụ, ọnwụ, anwụ, ọnwụnwa, nwe, nye, onye, onyinye, onyinye, nyere, olu, olulu, onwe, ofe, ọla, ọnwa, ọchị, pị, mpe, ya bụ ihe pere mpe, mpe, ọ pụrụ iche, pị, mpe, ọ pụrụ iche. Ka anyị megharịa ndị nke ede tupu anyị ehicha. Nne, ọṅụ, aṅara, aṅụ, nwe, ọnwụ, anwụ, ọnwụnwa, nye, onye, onyinye, nyere, olu, olulu, onwe, ofe, ọla, ọnwa, ọchị, pị, mpe, ọpụrụiche. Riri, rituo, oriri, sịrị,
osisi ọsịsọ si chi asha. O nwere nnụnụ a na-akpọ asha. Asha. E nwere ashawo. E nwere oshi. Anyị abịa nwee ti. Teta, ya bụ teta n'ụra. Teta. Chetara. Tagburu. Teta. Chetara. Ndị Igbo ndị ọma, ekelela m unu. Igbo ndị nwe m, ekelela m unu. Ọ ga-adịrị onye ukwu na mma, dịrị onye nta na mma. Na-atụfughị mgbe ebe a ka anyị ga-achịkọta ya n'ụbọchị nke taa. Tomorrow we will repeat the video, same time, please don't miss it. If you have missed it today, don't miss it tomorrow. Echi I get repeat the video, same time, please. Don't miss it. If you have missed it, don't miss it again, please. Anyị na-ekele Nwaada Chioma Chikezie. Ọ ga-adịrị gị mma maka iwefute ohere gị, make sure that na ndị ọzọ mụtara Igbo. All the anyị na-achọ, people like you, ndị ga na-volunteer to work with us. And anyị na-ekele gị, anyị na-ekelekwa other teachers ndị ọzọ volunteer kwara. Otu anyị nụrụ nke a taa, echi anyị ga-repeat here. Then next week, anyị ga-enye unu another teacher ga-akụziri unu ihe gbasara ụdị ume, mgbochi ume na ihe ndị ọzọ so ya nọ. Anyị na-ekele onye ọbụla n'inye anyị ntị ya. Biko subscribe to our new YouTube channel. All the very, very important. Help us to grow that channel. We are begging you. It's not going to cost you money. It's just to put your email. That's all. Subscribe, please. We need that from you. Anyị na-ayọkwa n'unu biko ka unu nkawa arụ kpọbata ndị ọzọ na group a. Biko kpọbatanụ ndị ọzọ maka na anyị ka ga-eme buru ibu. We have a lot of things, a lot of program, a lot of project anyị chọrọ ime. Mana we need your support, and that support we need from you is not, we don't need your money. All we need is to share our content, share our videos. Please share these videos, bring in other people. Ometukwe gị n'obi to say, okay, you want to support us in one or two giveaways. Fine, we appreciate that, because blessed is the hand that gave it than the one that take it. Thank you very much. God bless you. God bless every member of Igbo nwere mmadụ, and God bless ndị Igbo niile. Ọ ga-adịrị unu na mma. I still remain your brother, Maazị Daniel Ikoku Dundee, the only chief Chineke chiri Eze Ekunie n'ụwa niile. God bless you. Bye bye.